mgbede ọma nụ. Ụmụ ọdịnala Igbo, a sị nka chi taata bụ afọ fọtara anyị ihe ọma. Anyị ga-ejere obodo na-ara obodo, anyị ga-adị ka echi na echi adị agwụ agwụ. A sị m na akaka ya ama anyị, jijiji ya ama anyị. A sị m egbe bere ugo bere nke si ibi ebe na ya gosi ebe ọ ya ebe. Ọ bụrụ na o gosiri ebe ọ ya ebe nkukwa ya onye m kwuru. A sị na anyị ga-ejere obodo na-ara obodo. A sị m na anyị ga-azụ ka afịa ya mana ka afịa. A sị m na onye si na akwa ya ma champama ya bara nke ya. Onye gwọrọ anyị ọgwụ ya sa na ọ sachara ọnụ ya nwụrụ. Onye m kwuru. A sị nke ọmaka mere anyị. A sị na anyị ga-ede ude. A sị na ihe ọma ga-emere anyị ụtụtụ ehihie abalị na-eto ansị gị n'ọfọ ka ọ ya esi mee. Ise. Aka m bụkwa onye nke gị Ugochi tubelu Oraifite nwa Adama anyị na-akpụ alụ. Abụ m onye nnukwu onye nchụaja na Ugochi tubelu ọdịnala temple Oraifite. Anyị na-agba afa miri emi, lụkwazi ọrụ mmụọ dị iche iche. Onwe ihe ọbụla gbagwojuru gị anya n'ọdịnala Igbo, ị jụọ m, aga m enyere gị aka. Our mission is to help people live better life. O nwere ihe m chọrọ ịkọwanụ before m bido lecture nke ụbọchị taa. Isiokwu nke ụbọchị taata bụ uru ọ bara mmadụ ịchụkwa mmụọ ikwu nne ya maọbụ mmụọ ikwu nne ya, especially mmụọ ikwu nne. Ọ dị very powerful. Ana m ekwukwa okwu gbasara etu m chọrọ ka esi wee mee mgbasa ozi ọdịnala Igbo, take it to another level. Achọrọ m imepe ọdịnala TV. Mana ihe anyị chọrọ ka jie n'ụbụ, anyị chọrọ onye ga-enye anyị kamera, quality camera nwere large memory, enwere ike iji wee cover an event. Mma enweta onye ga-abụ cameraman ga na-eje n'ebe dị iche iche a na-eme ihe ọdịnala Igbo, ga na-eweta ya live, aga na-eshi anya bụ ọdịnala TV. Onye bụ onye ga na-ejekwa n'ebe a na-eme mmemme ọdịnala dị iche iche na-cover events, aga na-eme upload na anya bụ social media television. Onye ka anyị ji wee chọọ large, ọ bụgoro Android mana ọ ga-abụ nke nwere large memory, ma ọkwa nọọ digital camera dị very sharp, nwere large memory, ka anyị wee nwee ike wee bụrụ mgbasa ozi ọdịnala Igbo a wee jee ebe tere aka. Nwekwara oge ọ ga-eluo some of the captures anyị nwetasịrị na ya bụ mgbasa ozi. Anyị nwekwara ike jekwa na conventional television houses, then show okwu ya, ụfọdụ n'ime ya as news item, ụfọdụ n'ime ya abụrụkwa nke ga-arụ ọnụ as program. So anyị nwere massive plan etu a ga-esi wee nwee ike wee weta nkụzi ọdịnala wee nye mba niile, ọkachasị ụmụ anyị ụmụ Igbo, mba dị nsọ, ndị Chineke ghọtara onwe ya. So onwe etu ị ga-esi wee nye aka n'ihe gbasara logistics anyị need, send alụ message na WhatsApp. Daalụnụ. Ihe nji wee bịa n'ụbọchị taa dịka onye mgbasa ozi ọdịnala Igbo bụ ka nkọwa ihe gbasara uru ọ bara mmadụ ịchụkwa mmụọ ikwu nne ya. Ka nkọwara unu ofu ihe mara. Ị mara ụbọchị nwaanyị na-anụ di na mmụọ be nne ya na-eso ya abịa. Example, ọ bụrụ na nwaanyị na-ama ọgọdọ maọbụ ịgba nkwụ dịka ọtụtụ ndị Igbo si asụ ya n'asụsụ ndị saịdị mpaghara Nnewi anyị na-akpọ ya ime ọgọdọ. Ụfọdụ na-akpọkwa ya agbamnkwụ nwaanyị. Ihe niile amị n'ofu ihe. Ụbọchị ahụ o nwere nnukwute mmemme a na-eme, ndị mmadụ
jizi egwuregwu, mana ha mara nọ nnukwu convenant. Anya bụ convenant ahụ a na-eme ụbọchị anwa na-eme ihe nwere nnukwute ọgbụgba ndụ, bụrụ ihe nwere nnukwute meaning n'ọdịnala Igbo. O nwere oge ọ na-abụ a na-agba nkwụ nwaanyị, ịfụ na nna m nwa, mgbe nna m nwa ya agọcha ọfọ wee pọcha libation to ndị nna nna, wee gwa ha na nwa ha nwaanyị na-anụ di, na-agba nkwụ n'ụbọchị ahụ. Ndị a na-agbara nkwụ na ndị a na-enye oriri n'ụbọchị ahụ abụrụ sọ ndị dị ndụ. Ụbọchị ahụ ụmụ okorobịa na-ewere oke ha, ụmụ agbọghọbịa na-ewere oke ha, ndị nne na nna na-ewere oke ha. Ọ bụrụ na saịdị be anyị wụ Anaedo na Anambra Steeti, saịdị mpaghara Nnewi niile, anyị na-amụrụ maka saịdị ụnụ, mana saịdị ebe m maka ndị na-agwa gị, o nwere ihe anyị na-akpọ ọkụkọ ụmụ ọgbụ. Ụbọchị anwa ndị wụ ụmụ ọgbụ bụ ụmụ ọgbụ wụ ụmụ nwaanyị niile a mụrụ na vileji ahụ ị na-anụ nwanne ha nwaanyị, ndị nụrụ di na mba ndị ọzọ, mana ụbọchị awa ha ga nna nwanne ha nwaanyị na-anụ di, ha ga-anatakwa na be nna ha dị iche iche wee bịa mmemme a. Emechaa ha, nyechaa ha nri, nye ha oke ha, maka na be anyị na-agba nkwụ nwaanyị ha nwere list ihe eji akwụ ha. Inyecha ha ma ncha ha, ma ntamimoro ha, ma nri ha ya ebinye ha. O nwere ọkụkọ, nnekwu ọkụkọ a na-anwụrụ nwunye ha, ndị be anyị na-akpọ ya ọkụkọ ụmụ ọgbụ. Ọkụkọ a ha na-egbu ọkụkọ a bụ ife a na-enye ụmụ ọgbụ ndị nwụrụ anwụ. Ịghọtara ya? Ụmụ ọgbụ daizi ụmụnne nwaanyị, nwata nwaanyị ahụ ị na-anụ dade na-agba nkwụ, ụmụnne ya kwa daizi ndị ụmụnna ha kwa ndị nugoro di mana ha nwụrụ anwụ. Aya ha eketakwara oke n'ụbọchị ahụ na-egbu onye bụ nnekwu ọkụkọ. O nwere ụfọdụ kịrịkịrị mmemme a na-emegasị, ị nwere ike ịghọtasịrị kpatara eji eme ya. O nwekwara mmemme ọzọ a na-emekwa gbaka nnukwu uru n'ụbọchị ahụ. A na-apụ libation, a na-ewere nkwụ, nna nwa nwa kpechaa ekpere, gọchaa ọfọ, o were onye bụ nkwụ anwa binye nwa ya nwaanyị, si ya aja ji egosi ndị mmadụ na ụmụnne ya onye bụ di ya. Mgbe ahụ ebiri ya bụ mmanya anwa, o buru mmanya ajọ chọta onye wụ di, ọ chọta mmanya anwa, ihe ọ ga-eme wụ ọ ya aṅụbiri mmanya a, wee buru mmanya achọba onye wụ di ya. O ruzi obinyekwa di ya anwa aṅụkwa ya bụ mmanya. Ọ ṅụchazie mmanya ahụ, ha ewere ego one dị ya mma tinye n'ime iko a to show thank you and appreciation back to the parents of that girl ọ bịara ịnụ. Ụbọchị a mmanya ahụ ọ na-aṅụ na mmanya ahụ dị na nri ya na-anụ ọgbụgba ndụ. O nwere nnukwute ihe omimi dị na ya. Ụbọchị anwa ka a na-eme ọgbụgba ndụ, nke pụta na ọ dị nnukwute mkpa na-eme ya ọgbụgba ndụ maka ọdịmma unborn children, ndị ga-abụ ụmụ nwa di ya na nna ya gọgoro n'ọfọ mgbe a na-achọ ịwa ọjị. Ọgwụkwa ọgbụgba ndụ jikọtalụ mmụọ so dị gel a na-agba nkwụ ya na mmụọ nke ndị be di ya ebe ọ na-eje ịnụ di. So n'ọgbụgba ndụ ka a na-enwe ụbọchị ahụ. Ya bụ ọgbụgba ndụ ahụ awụ ọgbụgba ndụ jikọtara ya bụ union na ụmụ mmụọ so nke nwaanyị na mmụọ nsọ nke nwoke na-ekwekọrịta n'ụbọchị taa na ha ga-elive in harmony maka ọdịmma nke ya bụ union. Mana gịnị ka anyị na-afụ n'ụwa taa? Ndị mmadụ na-atụ egwu. Ụfọdụ asị na-enye poison, ụfọdụ asị na-efe ọgwụ. Abịazi ụbọchị a, ndị mmadụ eweruzie nke nwaanyị ama nkụzi mmanya ahụ, ọ bịa were mmanya aghafuo, were ego tii na kọp. O nwezie na data ọgbụgba ndụ ahụ ekwesịrị inwe ya ejikọ the spiritual union adrozi mmadụ ejisi wee na-aghasa. Na-ekwu so na onwere ozu spiritual ọgbụgba ndụ ahụ a na-enwe na ya bond the two family, the two entities of power si na-echange hand that day. So some of those things wụ ihe kpatara mmadụ ejisi ji crash. Gị nwa na-atụ ụjọ na-enye poison, nke bụ isiokwu na ịṅụbiri mmanya nwa, o nwere ka eji eji aka ekpuchie. Ụnụ atụtụ n'ụjọ na o nwere onye ya ese ndị ya. Ọ bụrụ na o nwere onye nwere the power na-eṅụbiri mmanya wee were aka kpuchie mmanya ahụ wee jee ebe dị gị nọ die, onwe onye nwere such power isend the poison to that cup. Ịma na onye ahụ kwazi power igbu mmadụ even wute atụghị wee nwee ihe ọbụla.
ihe na-achịkọwarụ na all those things ahụ so many things dị responsible for na o nwere ndị nwere ike nụcha di na nwunye mmadụ anwụọ even ma ndị ya mere ọkwa ụdị ihe na-etu anwa na-anọkwa nwụọ. So e nwere so many things nwere ike lead to that. So mana ihe na-ekwu the importance of that thing. Ọ bụrụ onye ka m bịara ịkọwata maka nchọ ịga deep of that one now today. Ịma nọ nnukwu lecture ka ọ bụkwa, mana ana m akọwa the meaning ndị nna nna anyị ha ji wee mee that particular act involve onye fada onye nwa bụ isi sekpụ ntị na agbamnkwụ. So onye na-ekwu na mbosi eme awasiziri nkwụ a mmụọ so na nke nwaanyị ụbọchị a ka a na-akpọrọzi nke nwaanyị officially onye nwoke anwa na ezinụlọ agha bịara ịnụ ya nụ. Now ihe na-achịkọwara gị na mmụọ so na mbe nke nwaanyị na-eso ya eji ije di. Ihe na-achịkọwara gị point na-achọ ka ihe fasisia nle ka m wee lee fanation ịkọwara gị na mmụọ so na be nke nwaanyị na-eso ya wee jee ije di. Olukwe eso ije di ya nke nwaanyị alụkwa ebe ahụ onwe ọmụmụ bido mụwa ụmụ na be di ya nwa ọ bịara. Ụmụ mmụọ anwa si wee ji ije di na-anọnyekwara onwe na-amụ ụmụ ndị ahụ na-amụ na ngwuru ebe ahụ ọ nụtara di. So mmụọ ikwu nne mmadụ ejiri onye ahụ egwu onye mata ndị Igbo ji tụọ inu si na ọsọ chụwa nwata ọgba n'ikwu nne. Andị na-etu omenala Igbo dị wụ na ọnwụ na ọsọ na-achụ nwatakịrị a wee gbarata ikwu nne n'ụdị na ọ na-azọ ndụ ya na ụlọ abara ebe nna ya. Iwu ji ndị ikwu nne na-aga enye shelter, na-aga enye ya ana. Ịghọtara ya? Unless na ndị ikwu nne nwe ozi ana chacha ọ na-aga enye shelter. Ọ bụ ndị nwere ana enye ya na ọchị iru na ọlụ ụlọ. Ịghọtara ya? So mmụọ ikwu nne mmadụ na-eji ọgụ. Mmụọ ikwu nne mmadụ ọ bụrụ na ịmadị uru mmụọ ikwu nne gị bara, ị marụ na ị nwere ka iyi esi na ịkpọtụcha chi gị godoro ndị gbuoru ndị ichie ebe nne gị na ndị ichie ebe nna gị anụ na mmụọ dị nne na ngwuru be nna gị. Ị ma na ọzọ fọrọ n'owu mmụọ ikwu nne gị don't joke with mmụọ ikwu nne gị. Mmụọ ikwu nne gị can go all out war because of you. Nwa Diana, ị ghọtara ya? Nwa Diana dị very powerful. Nwa Diana na ebe nsi wee bịa na mpaghara ana Igbo nsi wee bịa Anedo ka mmadụ ofu atụ na be anyị wụ Oraifite. O nwere ebe a na-akpọ mgbọ a wee ebe a na-ete mmanya. Mgbọ a bụ sọ ndị bụ son of the soil ndị Oraifite anyị na ụmụnna a ga na-eje na-ete nyanwụ nkwụ na mgbọ a na-akpọ ose. Iburu onye mba enwere ọkata ihe ga-eme ka emeghe ala ahụ ka ije na-ete nkwụ ebe ahụ. Ọ dịrọ possible. Ọsọ kwa ya bụ onye na-anụ nwaanyị na Oraifite na ụmụnna ha na-eje ete nkwụ ahụ, o nwere ihe ga-eme ka eme permit. Mana ọ bụrụ na ịbụ nwa Diana na-ebu nwa Diana na village anwa nwanne ya permitted ijete nkwụ. Ịghọtara ya? So nwa Diana nnukwute ihe ka ọ bụ etu a ka the entities of power si na be nne gị ha ejiri ọha egwu mgbe ọgwụ na ibekuru ha ya apịawa mmadụ azụ maka ihe gị. Mgbe na-ajụ gị onye na-ene m anya, yes gị nwa ka m na-ekwu maka yes gị nwa ka m na-ekwu maka ya. Kedu mgbe onye kpọtugoro arụsị ikwu nne gị wee gbuoro ha anọ after nnọọ ka isetụcha nnọọ chi gị setụrụ ndị ichie ebe nna gị, ịkpọgo ndị entities of power si ndị ikwu nne gị gbuoro ha anọ imenu gị ọnwụ na imebere ya. Ọ bụkwa ndị ụkwara ndị bụ ụka n'isi ma ọ bụ ndị na-aghọ onwe ha aghọ ma ọ bụ ndị ife na-ama ekwe ma ọ bụ ndị pastọ, maka na anyị nwere ndị ụka ndị anyị na-arụgasịrị ọrụ ma ndị nwee ministrị. Now ọ bụrụ na ife na-ama ekwe maka ihe mmadụ ga-ekwu ije na arụsị ikwu nne gị je gbuoro ha anụ, o nwere ka anyị si eme ya. Ụdị ndị na-etu anwa ma ọ bụ ndị nọ mba ofesi na ebe ọ nọ na ọ ma enwewe ike wee je na visit arụsị ikwu nne. Etu anyị si eme ụdị ndị ahụ na anyị na-anọ n'ihu arụsị anyị mee invite arụsị ikwu nne ya nwa on the person behalf fụọrọ mmụọ ikwu nne ya nwa aja. Ọ na-adịkwa very effective that way. Mana ọ dị very important na imedochi ihe dị n'ụzọ gị gbuoro arụsị ikwu nne gị anụ kọwara ya obi gị. Ọgwụgwọ na onwe ndị na-achụ gị ọchụchụ
na be nna gị na onwe ndị na-achụ ha ọchụchụ na-adụ ka asị na ha chọrọ ka ibiri. Ebee ka ha na-achụ na gị? Ndị na-agbaghị mgbe obodo ma ndị na-agwọrọ gị ọgwụ na be nna gị na ha ga-eme gị nke a na ha ga-eme nke a. Gbuoro arụsị ikwu nne gị anụ, igbuoro arụsị ikwu nne gị anụ, nye ha oke ha ka ha jee lụ gị ọgụ. Na mmadụ na-agwọrọ gị ọgwụ ma ọ na-echere gị echiche ọjọọ maka na ị haziri ihe dị n'ụzọ gị. Hazie ihe dị n'ụzọ gị, gbuoro ndị gị na ha so anụ ka ha kwutoro gị. Aka m bụkwa onye nke gị, Ugochi tubelu Oraifite Nwadama. Onwe ajụjụ ị nwere n'ihe a nkụzi taa, ma ọ bụ ihe na-agbagwoju gị anya n'ọdịnala Igbo, ma ọ bụ ihe ndị nkụzi gboo, bịa jụọ m ajụjụ. Sendịarụ m meseji na 08055737672. Ugochi tubelu Oraifite. Aga m enyere gị aka. My mission is to help people live better life. Daalụnụ.